Igbo mụọnụ, Igbo zụọnụ, Igbo rienụ, Igbo kwezuonụ. Ekele m unu ka enyesu unu ike abịala m n'ọgbọ taa dịka m si abịa. Nwanne m nwoke bụ Maazị Uche Ijegalụ atụọla ka ọ si atụ wee gwuye ka igwe ilo ka m si gwunyesi ike wee bụrụ ukpe ekene wee bịa bupụtere unu taa n'ihi na obi dị m aṅụrị na Chukwu bịa kee m n'ala Igbo. Amara agụwara ege m ntị na obi dịkwa gị aṅụrị na Chukwu kere gị kee gị na gịnị n'ala Igbo. Ụmụnne m ndewo. Tata na program anyị a mbụ anyị bụ ndị Igbo, anyị ga-atinye ọnụ n'ihe gbasara ezinụlọ na ihe dị iche iche ndị nne na ndị nna na-emegawa nke dị mma na nke adịghị mma. O nwere ka anyị si ghọta na ofu ndị ọya bụ mbụ nna ezinụlọ. Ị ga-afụtakwa na nri a na-eri adịghịkwa n'ezinụlọ, nri adịghị, nwaanyị na-ebe na adịghị, ụmụazị a na-agbalị iru ikwuchi ike pụọ, ya nọgidekwa ihe n'oro na mgbede ikubanye ebe a na-aṅụ nkwụ, ya na-apịa nkwụ, igwe ụmụ nwaanyị azụ a na-ata azụ, a na-etugo afa, mana abịaghị ọgbaghara dị nsogbu dị, a na-etugo oloyi, etugo afa, ị na-aṅụ nkwụ na-apaga, ụmụazị agụ a na-abụ ha. Mgbe na-asị biko ndị na-ege m ntị, ụdị ihe a ọkwa na ihe dị mma, omume nwafọ Igbo kwesịrị na-eme. Ịpụta ịma ndobe nri n'ụlọ ụmụazị ga-eri ma nwunye gị ga-eri, ebe ị nọ maọbụ n'ahịa gị ka ị nọ, isi ịgbasa ịkọbanye ebe a na-apịa nkwụ, iji imi nkwụ, ụmụ agbọghọ anọrọ na-ego azụ, a na-efe gị ikuku. Biko ndị na-ege m ntị, ya dị nnọọ ka ajụjụ dị nnọọ ka okwu ewepụta a ga-atinye ọnụ, mana tata okwu a bụrụ ọta ka ọ ga-ebe, maka na m ga-akpọbata ndị ga-abịa tinye ọnụ n'okwu a ka anyị ga-emebe na mbụ. Mana ngụ nwoke na-eme ihe a jụkọrọ nwoke ajụjụ, onye kwesịrị ime hapụ ụmụazị mụpụtara n'elu ụwa a ije na-eme oloyi agụ a na-agụ ha. Ezigbo ife gụọ nwa agbọghọ n'ebe a na-ata isi azụ chọọ dị ịma nke gị weta enyi rie eweta itinye n'afọ, makwa na ọ agbacha ọsọ ebe gị na-agụọ ma nwoke na-eme ihe a mmiri ọbụla dọrọ na-eju ma ege na-edọrọ nwa nkịta, ịgbasi ọsọ ị na-asị azụ. Akwụkwọ ahụ nọ n'elu nke kpọrọ nkụ dara n'ala na-egosi nke ahụ ka nọ n'elu na-achọ edo edo na oge erukwe ome gịnị ọ daa. Ihe dị nnọọ ka akụkọ akụ mkpu na awọ. Ụmụ awọ a na-efe efe, awọpụta nọrọ n'ala, akụ mkpu a na-efe nnọọ. Ya ka ndị Igbo ji esi akụ fesi ome gịnị ọ dara awọ, ofesie nnọọ fesie ferije n'elu feje n'ala, awa nọrọ nwe ndidi ọbịa ọda ọjụnwe ụtụtụ ya tinye n'ọnụ. Ọdụ nnọọ ka akụkọ udene na egbe na ọkụkọ. Egbe na-egbu ọkọ ọbịa ọmọbụrụ ọkọ ofenye papapa ọkụ etinye kpakpakpakpakpakpakpakpa, egbe burie na rie burie mmeri ụtụtụ ma nrie ihe. Mana egbe pụtara onye bụrụ nwa udene bịa o wenye anya n'one na-ele otu a ofe n'isi mebe ihe ọ na-eme. Egbe ahụ ga-ebu nwa ahụ bụchite azụ, maka na onye a tụrụ n'ala ị mara ihe dị ya n'obi. Mara ka na-aba mana ebunye m elu tụọ m n'ala apịa m ọgbọ, ị mara ihe dị m n'obi. Biko ụmụnne m na-agbanụ mbọ ka a na-eme ihe ọ ya abụ asị na onye abụ nwa afọ Igbo ndị mara amụọ, ọ bụrụ asị na nwa ya nwa afọ Igbo a na-agbalị iru. Ọ dịrọkwana mma hapụ ezinụlọ gị, hapụ nwunye gị, hapụ ụmụazị gị, gbara ụmụ agbọghọ jee na-amị nkwụ n'ụlọ nkwụ na-ata azụ n'elu ya. Ọ dịkwana mma, ọ bụrụ ihe dị mma. A na-ekwu maka Okoye, a na-ekwu maka Okeke. Ọ bụrụ kwasị ụmụ nwoke na-eme udo omume a, ụmụ nwaanyị na-emekwa nke ha. Gụọ nwa ahụ abụ agụrụ ga ego gụnye ka isi eru ụmụazị ndị ji ejebe ọrụ, ikubanye ofu ebe jee goro ofu ụmụ ya na-ete n'ọnụ ma ihe ụmụ nwaanyị na ihe nke a na-eyi n'isi. Ụmụazị anọ na-agụ ite jee mara ha garị ma ọ chefugo na ha nọ sef. Ọ bụrụ ezigbo ife. Ndị gụrụ egwu si kpọọ ihe ọjọọ ihe ọjọọ, kpọọ ihe ọma ihe ọma. Ihe ọma bụ ihe ọma, ihe ọjọọ bụ ihe ọjọọ. O nwere ka ị ga-eji wee kpuchigide ibie.
maka na iweta mmanụ tụnye ya n'ime osimiri. Osimiri ahụ enweghị ị ga-afụrịrị mmanụ ahụ kpọọ n'elu igosi na mmanụ bụ ezigbo ihe. Mmanụ siri ike. Ụmụnne m na ụmụnna m na-ege m ntị, ozi a bụ ozi dị mma, bụrụkwara oke ọkwa a na-ama ka ị nwere ike ime ihe dịka nwa asụsụ Igbo ịbụ. Ndị Igbo kwana enyi, ọ dị nnọọ ka otu ụwa si bụrụ mmemme ọ na-atọ. Onwe ka onye si wee gbarụọ ya, anyị merụọ ya arụ, maka Chukwu kere ụwa kee ya ọfụma. Ụmụnne m biko, ngaghị ekwubie na-ekwugide ya na-aga, mana onye ahụ nwere ntị ya gba mbọ ka onye anụ ihe a na-ekwu, maka mgbe ha na-agwa ntị anụghọ, ebepụ isi ma ọnụ ma isi ha ncha niile ekofolu. Ọ na-adịkwanụ mma ka anyị na-eyi uwe ezigbo omume, uwe dị mma. Ụmụazị bụ mkpụrụ Chukwu nyere anyị. Ụmụazị gị na ezinụlọ gị kwesịrị ịbụ ihe izizi ndụ gị n'obi. Ọkwa ha kwesịrị echu gị ụra, ha kwesịrị akụ gị obi kpumkpum, n'ihi na o wezụga gị onye ga-enye ha nri ha ga-eri. Otu a ka nna mụrụ gị si wee mee gị. O megodo gị otu ahụ, ụmụazị a ha ya ọgụ kpọta ha n'ụwa. Biko ndị nne na nna anyị, na-agbanụ mbọ unu na-eme ihe unu kwesịrị ime. A sị na mgbe a na-agwa Okeke Okoye na-agba mbọ ka ị na-anụ. Ụmụazị unu ga na-arụkwa ọrụ nke unu, mbọ ekpere na-ekpere nne na unu ekpere, maka na ha na-agba ọrụ mbọ ịfụ na ihe na-aga ọfụma. Ọrụ unu abụrụ gịnị? Na-ekpe ekpere. Ọ ya bụ nna gị bata, o weta ihe a ga-eji onye ya alacha ose n'ụlọ. Ọtụtụ ụgwọ akwụkwọ, chọta egwu ụlọ na ndị otu ya, ihe na-aga nke ọfụma. Biko okwu a ka si gwa unu na mbụ, agaghị m ekwugide ekwudibi ka okwu a ọ bara ụba ka enyi. Anyị ga-achọ mmadụ one na one ga-abịa tie ọnụ n'okwu a wee kwuo ya na nghọta nke ha, wee ka a sị ghọta ka ụmụ Igbo na-anụ, maka na ihe na ebe a na-eme bụ ka na-enyere onwe anyị aka. Maka na nwere ihe mma ịmahọ, nwee nke ị mama amahọ. Ụmụnne m biko na-eme na ihe a, n'ihi na ọ ihe dị ya oke mkpa. Ka a sị na-ekwupụ na mbụ, ị chọrọ inweta anyị n'igwe ntị maka ịgbasa ozi ọma dị iche iche, maka igosi ebe ị na-arụ ọrụ, maka igosi ihe ị na-eme, maka igosi anyị ịbịa ka anyị mechiere gị akwụkwọ ebe ị na-agba akwụkwọ, ma ebe ị na-emepe ụlọ, ma ebe ị na-eme nkụpụta nwa. Ị ga-enweta anyị na Prosium RTV, maọbụ nweta anyị n'igwe ntị 08036439671, maọbụ nwetakwa anyị na 08094343206. Ịkpọ ha na anyị n'igwe ntị a na-abụ, anyị ga na-agba ọsọ nnọọ ka moto enwere na-agbasi ike ebe ọ bụla ị na-anya chọba gị, n'ihi na ọ ya adịkwara mma ka anyị chịkọta isi ọnụ ka ihe a na-aga ọfụma. Ọkwa ihe gbasara nri Igbo ka anyị na-ekwu. N'oge detufuo oge, n'oge na-adịghị anya, anyị ebido ịkụzu na Kaduna asụsụ Igbo ụmụazị anyị na Satọde niile. Ofu nkeji awa anyị akụziri ihe dị iche iche gbasara asụsụ Igbo. Nke obere obere anyị abụ ha nụta ata ha na-agụ ya ka egwu. Biko ị chọrọ inweta anyị, ị ga-akpa n'igwe ntị a, ị na-afụ ihe onyonyo a kịta. Anyị abịa anọkọ wee kpọọ ọfụma. Biko afọ m ka bụ Maazị Uchenna Ijegalụ. Marakwa na program a bụ Anyị bụ Ndị Igbo. Marakwa na ihe ọbụla gbasara ndị Igbo na-eme gịnị na-echu anyị ụra. Nke ọzọ dị ka ibie bụ na ị ga-enweta anyị na www.prosiumrtv. Anyị nọ na soshal platfọm niile, of Instagram o, of Facebook o, of TikTok o, nke ọbụla itinyehara Prosium, ị ga-enweta anyị atụọ ka ọnwa si atụ. Biko tupu ma hapụ ebe a, ofu okwu ka m ga-eji hapụ unu. Mara na eziokwu bụ ndụ na okwu asị bụ ọnwụ. Ị ga-agba mbọ ka ị na-amụke dịka kpakpando nke bụ. Ekele m unu, kelesi unu ike. Ọdụ ụbọchị ọzọ anyị abịa n'ụgbọ a iti ọnụ okwu dị aṅa dị iche iche n'ala Igbo. Ndewonu. Video.
Nigeria,